na maka ọdịmma ụmụ nwanyị na ụmụaka na Anambra Steeti bụ Oriakụ Ife Obinabọ agago n'ihu wee zọpụta otu nwanyị Ajadu bụ Oriakụ Patricia Eligwe, onye nke ọ zọpụtara site n'aka ụmụ nwanne di ya ndị nke nọ wee na-amanye ya ka ọ ṅụọ mmiri eji wee saa ozu nwa nwanne di ya ahụ n'ebubo na ọ bụ nwanyị a gburu ya bụ onye. N'oge ọ na-akọrọ ya bụ kọmishọna etu o si wee hụjuo anya n'aka ndị a ka Oriakụ Eligwe, onye nke kwuputere na di ya etegori o ji wee laa mmụọ, gaa n'iru wee kọwaa na o sitere obe agwa ebe di ya sitekwuziri atani dịgbado n'okpuru ọchị ime obodo Ọgbaru na Anambra Steeti. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Ọ kọwara dịka di ya nwụsịrị na emere ya akaje dị iche iche nke ndị be ya na-akpọ ya aja afa dị iche iche banyere di ya. Oriakụ Eligwe bụ onye nke kọwara na ndị be di ya na-awakpo ya na-eti ya anya na ofu nwa ha ihe, bụ onye nke ha kwuru na ọ bụ ya na-akpata ajọ ihe nke na-eme na ezinụlọ ya. Ya bụ nwaanyị bụ onye nke ndị be ha gbatara ọsọ enyemaka, mana ndị be di ya ekweghị ka o soro ndị be ha laa. Ha kwuru na ọ ga-anọ tupu akwacha nwa nwanne di ya. Ya bụ nwaanyị ahụ di ya nwụrụ kọwakwara na ụbọchị elimozu na ndị ezinụlọ di ya kpọbatara ya n'ime ụlọ ebe eliwere ozu ahụ, bụ nke ha were nnukwu mma dekwasị n'ahụ onye ahụ nwụrụ anwụ wee gwa ya ka ọ gafee na ya bụ ozu ugboro 4, bụkwa nke o mere. Ha wụkwara ya bụ ozu ahụ manye ya ka ọ ṅụọ ya bụ mmiri asapụtara n'ahụ ma kwakwa ya nke fọdụrụnụ. Ha plan dozie n'oke ozu ahụ onye ọsamara ha kpọbaziri n'ihu bọket were mma tọn debezie n'ahụ ozu ahụ si nnyefe bịa ugboro 4 nnyefe bịa ugboro 4 na-ekwusi ọ bụrụkwa na aka m dị na ọnwụ gburu anya alụ ya sibe ma ọ bụ na aka m adịghị ya si Chineke ife na ha na-eme nke aka bụ alụmọgụ ka m mechaziri ihe ugboro 4 ha sị na m ya akpọrọ mmiri ozu ya dị na bọket na nne n'afọ na kpọrọ mmiri ya tie n'ọnụ ozugbo ka a na-akpọ onye ahụ ndị bọket ya ehu na ahụ chizi aka elu bela akwa gazie n'igbo si Chineke nna na aka m njikọ ọcha na ọ dịghị ebule onye a na ama ọkwa n'aka m adịghị ya. Ka ọ na-ekwu okwu banyere ya bụ ajọ omume, Oriakụ Obinabọ kwuru n'agbanyeghị na ejidere ndị mere ya bụ ajọ ihe, o kwukwara na ọ ga-agba mbọ hụ na iwu were ọnọdụ na ya bụ ajọ omume. Ya bụ kọmishọna bụ onye nke dọkwara ndị mmadụ aka na ntị ka ha sepụ aka n'ajọ omenala nke ha na-emegide ụmụ nwanyị di ha nwụrụ. N'okwu nnyocha ya, achọpụtakwara ya bụ onye nwụrụ anwụ bụ onye nke yara ọya mgbe ọ nọbe nwanne ya nwaanyị na ọzọ ụbụrụ. Ka o sila dị, ndị ahụ ejidere agọlarịla ajọ ebubo eboro ha. Ya bụ kọmishọna site n'enyemaka ndị uwe ojii ejidere ndị ahụ wee kwuo na ha ga-eje n'ụlọ ikpe nke na-ahụ maka ụmụ nwanyị na ụmụntakịrị nke dị n'Awka.